Ndị be anyị, ndewonu. Igbo bụ Igbo, mma mmanụ. Anyị ga-eleba anya n'akụkọ n'egwu. Ihe m kpọrọ akụkọ n'egwu nke a bụ Nwaniga. Ọ bụrụ na ịlụta akụkọ n'egwu a na-akpọ Nwaniga, ngwa soro m ka anyị jee n'ọba akụkọ egwu a na-akpọ Nwaniga. Nwaniga o Nwaniga, gịnị mere Nwaniga? Nwaniga o Nwaniga, ụkwa dagburu Nwaniga. Nwaniga o Nwaniga, gịnị mere ụkwa ahụ? Nwaniga o Nwaniga, mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga o Nwaniga, gịnị mere mkpọ ahụ? Nwaniga o Nwaniga, akịka tara mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga o Nwaniga, gịnị mere akịka ahụ? Nwaniga o Nwaniga, ọkụkọ tara akịka tara mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga o Nwaniga, gịnị mere ọkụkọ ahụ? Nwaniga o Nwaniga, egbe buru ọkụkọ ahụ. Nwaniga o Nwaniga, gịnị mere egbe ahụ? Nwaniga o Nwaniga, egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ. Ọkụkọ tara akịka tara mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Nwaniga o Nwaniga, gịnị mere egbe ahụ? Nwaniga o Nwaniga, ozu kpuru egbe na egbe gbagburu egbe na egbe buru ọkụkọ. Ọkụkọ tara akịka tara mkpọ mawara ụkwa n'ụkwa dagburu Nwaniga. Ewo, ndị be anyị, asụsụ Igbo atọka o. Igbo amaka. Igbo amaka. Ya mere, werenụ asụsụ anyị nyara isi. Werenụ asụsụ Igbo anyị nyara isi. Ọ bụrụ na akụkọ n'egwu nke taa tọrọ gị ụtọ, ngwa dere m ihe ị chere n'igbo okwu a. Igbo okwu a dị na mgbada dị onyonyo YouTube a. Dere m ihe ị chere ebe ahụ. Pịkwara m aka n'akara like. Pịkwara m aka n'akara subscribe. Ọ bụrụ na nke gị ka na-acha mmemme, akara subscribe gị, ọ bụrụ na ọ ka na-acha mmemme, biko pịa ya aka ka ọ chaba ntụ ntụ. Ọ na-acha ntụ ntụ, ị mara na ị na-esonye m. Mana ọ bụrụ na ọ ka na-acha mmemme, ị ma na isonyebeghị m chaa. Pịkwa aka n'akara mgbịrịmgba ka ị na-enweta ihe omume niile m ga na-ewepụta ihe onyonyo YouTube a. Masị unu, ya gaziere unu. Nke ọ bụla na-eme, ya gaziere unu. Mmiri atala ma azụ anwụna. Egbe bere ugbobere, nke si ibe ya ebene, ya gosi ebe ọ ga-ebe. Daalụnụ rinne. Maka emesịa.